Ndewonu, nwa bụ Dr. Chinyere abịakwutegokwu n'ọzọ ka anyị nọkọrịa n'ụbọchị nke tata. Ihe anyị nwere isi n'ụbọchị nke taa bụ ofe akwụ, ụfọdụ na-akpọkwa ya banga stew. M ga-egosi unu ka anyị na-atụfughị oge ka anyị bịa malite siwa ya. Anyị ga-eji sie ya bụ ofe akwụ wụ mkpụrụ akwụ. Anyị ga-agba ya agba, yakwa na enwere mkpụrụ akwụ ị nwekwa ike iji mmanụ nri, anụ, okpei, ose, nnu nakwa nchụanwụ. Akwụ anyị eyegokwa, anyị na-asụzi ya. Anyị sụchazie ya, anyị agbapụta mmanụ ahụ ka anyị ga-eji mee ya. Anyị sụcharụkwa ya bụ akwụ, anyị na-agbazi, anyị gbanyere ya mmiri. Ịchọ iji mmiri dị ṅarị, ịchọkwana iji mmiri oyi, ọwụna ijiri aka wepụtacha mmanụ niile dị na akwụ anyị sụrụ asụ. Anyị sụchazie ya, anyị etinye ya, anyị ekunyewe ya n'ime ite anyị anụ dị, maka na ebe ahụ ka anyị ga-anọ taa, nke anyị ga-eji sie ofe akwụ ahụ. Taa anyị ji sie anụ dịkwa n'ime ite a mere ha ga-ekunyewe ụtọ. Anyị agbachagokwa ya bụ akwụ, nakwa mmanụ niile si na ya pụta. Mmanụ a ka anyị ga-ejizi si ofe akwụ anyị. Ọ ga-esigide, anyị etinyekwana ya n'ọkụ ka o sida, ọ na-esidazi, ọ na-arụ arụ. Anyị ga-esidagide ya ka ọ rụrụ ọfụma. Anyị ga-afụkwa na akwụ anyị atanatago ọfụma. Ọ dịgokwa mma ụta anyị ga-eti kwanyewazie ya ihe ndị nke ọzọ dịka ose na okpei anyị. Ose anyị ga-etinyezi ose anyị na okpei anyị kwụrụ akwụ. Ose na okpei ga-etinyekwa ihe ndị ọzọ anyị ga-eji sie ya. Bụ ị na-esikwa ya, efu na ọ na-agba, ọ na-agbatụkwa ụka, nwere ike tụgharịtụ obere, ọ ga-akwụsịnatakwa ịgba agba. Anyị ga-etinyezikwa ya ihe ndị ọzọ dịka ose, nnu. M ga-etinyezi akwụkwọ nri, nchụanwụ, maka nchụanwụ na-ebupụte ụsọ ofe akwụ. Ebe a niile na-ekpozasikwa, maka na ofe akwụ anyị a jiri ihe ọfụma. Efechanye ya akwụkwọ. Amamụ nọ na afụkwa ihe na-eme ebe a. Nne anyị eyirikwa, eji m osikapa be anyị eri nri ya, ka mmazia n'ihe m si, ka anyị makwa, ịma na onye sicha onenekwa ma nnu na ose ọ tụkwara otu o kwesịrị. Nnya so ihe a na-eme ka ọ dịwazịa na mbọsị ọzọ, iji mata nụ na mụtalụkwa n'isi ofe akwụ nka. Mgbe ọzọ, aka mkwa Dr. Chinyere Okoro.